Igbo mụrụ nze mụọ ọzọ ụmụnne m ekele nwenu ndị ọma njem ọnụ ekwuru m sị na tata bụ afọ oye bụrụ abalị 13 n'afọ bụ 2024 na ọ ga-abalị anyị niile n'onye gbuo n'aka na ọ ebute mma ụmụnne m ọchị nwetakwa akụkụ nne ya ka nọ chetanụ na oge gara aga n'izu gara aga anyị bidoro kụzibe maka ọfọ Igbo anyị wee sị na anyị bịa tata na anyị ga-akụzi ka esi enweta nya bụ ọfọ Igbo ụmụnne m na ọfọ dị ya nke mbụ dịka ibie bụ na ọfọ bụ osisi dịka anyị si wee kọwaa ya na mbido. Ọfọ a na-ekwu maka ya nwere nsọ. Nke izi dịka ibie nchọkwa unu mata bụ na anaghị egu ọfọ n'afịa. Ọfọ bụ osisi. Ihe nkụzi ya ji maa mma n'oge a bụ na oge a ka eji enweta ọfọ. Kịta ọ na-adala onwe bụ ọfọ Igbo. N'oge ọkọchị ka o ji ada. Oge a kịta bụ oge Nọvemba, Disemba, Jenụwarị na Febụwarị ọ na-adakwa bụ ọfọ Igbo. Osisi a na-akpọ ọfọ na-adị ka osisi ndị ọzọ, mana ihe dị iche dị n'ime bụ na osisi a aka ọ na-enwe mkpụrụ eji esi ofe dịka ụmụ nwaanyị na-esi ofe ga-ama ije n'afịa osisi ihe anyị na-asị nye gị ọfọ ọfọ na anya osisi ọfọ eji esi nri. Mana ihe pụrụ iche dị na ya bụ na anara alị enu ọfọ alị ọ na-adala onwe ya, anara egbu ya egbu, ajirokwa na-esi nri ka esi na nkụ ka ọ bụ otu ụfọdụ ya gasị bụ nsọ ọfọ n'ala Igbo. Mana ọfọ a ọ na-adala onwe ya. Ọ bụrụ na ọ dala onwe ya, a na-eche ọfọ a arọkwula arọ nke kala aka nke kagolo aka, a na-eche arọkwula arọ maka na ọ daa ọ ndị nọ nso mgbe a ga-ewele ya. Nke a bụ otu n'ime ihe mere eji asị na ọfọ dị ile maka na anaghị ego ọfọ n'afịa. Ọfọ tozuru onwe wee daa ijiri aka gị kparịa n'ebe ọbụla ọ dara. Mgbọsị buru gboo ezinụlọ ọbụla nwere ọfọ ndị mmadụ na-eju n'ukwu ya na-eche ya mgbe ọ na-ada maka na ọfọ dịka chi si kee ya na-adị ire. N'agbanyeghị na kịta na ọtụtụ ụmụ ihe mgbagwoju anya bịa dịzịa na omenala Igbo, ụfọdụ aghọtasịrị ihe bụ omenala, ụfọdụ na-ewere ịgwọ ọgwụ dịka omenala, mana ihe mbọsị ọzọ ka anyị akọ maka nke a. Onye ọbụla ọfọ dị na bie na-abụ ọfọ a tobe otonyite olube oge a o ji adị ka marago n'ukwu isi ka ọ bụ ezigbo onye omenala na-ewere akwa ọcha maa ya gburugburu bụ ọfọ. Mgbe gboo akwa ọcha abụrụ n'ọgwụ ka a na-agwọ. Akwa ọcha na-egosi purity n'ọnụ oyibo maka ndị ghọta anụ purity. Ndị oyibo na-abajebe agbamakwụkwọ n'ụzọ nke ha, nwaanyị yiri akwa ọcha ihe ọ na-egosipụta bụ akwa ọcha, mana ụfọdụ ndị aghọtara ya. Mana iji wee mee ka mmadụ niile nọkọdo ọnụ a na-aza ama akwa ọcha maka ọ na-aba mma ya ụfọdụ a na-afụta ya ka ukwu alụsị ka ọ bụ. Ihe a ga-egosi gị ife a ịmara na osisi a ekwesịrị ka emelụọ ya emelụ ma ọ mee ihe ọbụla jọọ njọ n'akụkụ ya, n'ihi na o nwere ihe a na-eche ga-esi na ya wee pụta ma oge etozuo. Ọfọ a na-ekwu okwu ya onye ọbụla nwekwara ike ịtụtụrụ ya bụ nwoke tozuru etozu. Ọ bụrụ ihe a na-ewejela enye mmadụ mbọsị gburugburu ijiri aka gị bịa iwere nke gị, anaghị ego ya ego maka onye ga-asị gị iwelu inye ọbụla tọlọ maọbụ inye afọ, anaghị enye ụbọchị gburugburu ka ọfọ wee zuo ezu wee dị ire, anaghị ego ego, a na-eweta ya n'efu. Lee ka ọfọ na-adị ọfọ Igbo. O nwere ndị na-epe mpepe karịa nke a, nwee ndị na-eto tokarịa nke a. Otu ọbụla o si wee dara gị, a na-egbuji wee were nke gị wee na ọ dị ire ọ dị na be gị. Ụmụnne m cheta na gị na Maazị Chinwetakwa Akụka nọ. Anyị ji nwayọọ nwayọọ na-arịpụta n'ọfọ a ka anyị kpabiri a na-esuo ya ọkụ dịka anyị na-emebu na mbụ. Oge ọzọ anyị bịa anyị akụzikwa onye na-ejide ọfọ n'ala Igbo. Mụ ga-ejide ọfọ ka ọ gị ga-ejide ọfọ dịka o si na-adị n'ezinụlọ na ụmụnna maọbụ n'obodo. Onye na-ejide ọfọ anyị na-ayọ gị biko ka ị binyere anyị aka n'akara subscribe na YouTube, binyere anyị aka na follow na Facebook ka ị nwee ike na-esonyere anyị oge ọbụla anyị bịara. Igbo bụ Igbo,
a sị m na ọ ya gazili anyị ka ọ dịnụ ụbọchị Fraịde ọzọ ebe anyị ga-akụzi maka onye nwere ike ijide ọfọ. Gwa anyị ka obi dị gị. Ọ bụ na o nwere ihe mgbagwoju anya ị na-aghọtasịrị, jee na comment section ka ị jụọ anyị ajụjụ. Ụmụnne m, daalụnụ.